genye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke mụ abụ otuto ka ijiri bịa n'iru gị nwana ya eze soro mụ na-eto ya ọ dị mma imoni soro mụ Uzukwu igwe anyị na-asị gị nnọọ nyanwa ga-anọla anyị n'isi emume na mmemme nke mgbede anyị na-anabata ndị fada anyị ọkachasị ndị fada na-abụrụ ndị Ọnịcha Archdiocese bịakwala ijoin anyị na-ekene ndị fada ndị Ọnịcha Archdiocese n'ụzọ pụrụ iche. Thank you so much for your solidarity. Anyị na-ayọ the Episcopal Vicar nke Onitsha, the Episcopal Vicar nke Dunukọfịa, Kapapula nke His Lordship, then the Episcopal Vicar nke Nnobi ga-agwa anyị Uchukwu. Na nwa na mmụọ nsọ ngọzi ka onye nwe Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ijekọ n'otu nke mmụọ nsọ ihe n'elu unu niile. Dịka ịhụnanya otuto dị Jesu Kristi, God heaven to you all. Anyị ji aha Chineke wee na-anabata mmadụ ncha niile na Jamas. N'ụzọ pụrụ iche anyị na-anabata nnukwu nna anyị ukwu His Lordship na Vigil Mass. Anyị asị nwadugbo Chineke Chief Uchenna Ukeji ka ọ gaa nke ọma na be Chineke. Anyị na-ayọsọ nna anyị ukwu ka o duo anyị na Jamas. Ụmụnna ka anyị kwado n'onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta aja ekwupụta ngwa Chineke ji ike niile.
ka Chineke jikere na-emere anyị ebere anyị ma dụrụ anyị na ndụ ebighị. God of mercy, you are the hope of sinners and the joy of the saints. We pray for our father, our brother, husband, friend, Uchenna, Ukeji, whose body we honor with Christian burial. Give his happiness with your saints and raise up his body in glory at the last day to be in your presence forever. Grant this prayer through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ụmụnna, n'elu ugwu nke a ka osebụrụ ụwa nke igwe ndị agha ga-esiri mmadụ niile nnukwu oriri. Ọ bụ ebe a ka a ga-anọ mebie akwa ụjọ kpụgidere mmadụ niile na mba niile. Ọ ga-emebi ọnwụ ebighị ebi. Osebụrụ ụwa ga-ehichapụ anya mmiri dị n'ihu onye ọbụla. Ọ ga-esikwa n'ụwa kpochapụ amamikpe ọbụla dịrị ndị nke ya. Ọ bụ osebụrụ ụwa kwuru nke a. A ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, onye a bụ Chukwu anyị, anyị na-eche ka ọ bịa zọpụta anyị. Diwenụ bụ onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịanụ, ka anyị ṅụrịwanụ n'ihi na ọ ga-azọpụta anyị. Okwu nke osebụrụ ụwa. Otu ụbọchị na be gị ka mma karịa nnụ kwuru nnụ n'ebe ọzọ. Otu ụbọchị na be gị ka mma karịa nnụ kwuru nnụ n'ebe ọzọ.
otuto gị. Aṅụrị bụkwa nke ndị ike ha dị na gị, ndị obi ha dị na Zayọn. Ihe ọgụgụ ahụtara n'akwụkwọ Mkpughe. Mụ bụ Jọn wee n'olu ka o si n'eluigwe daa sị, dee ihe a n'akwụkwọ. Ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ na ndị nwere okwu nke ose bụrụ ụwa. Jesu kwuru sị, abụ m mbilite n'ọnwụ na ndụ, onye ọbụla nke kwenyere na m agaghị anwụ ma ọlị. Anyị nọnyere unu. Si n'oziọma dị asọ nke Jọn dere. Jesu gwara ndị ụmụazụ ya sị, ka obi unu ghara ịlọ unu mmiri. Kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ Nna m ọtụtụ ebe obibi dị ya. Ọ bụrụ na ọ bụghị otu a, akara m ịgwa unu. Kama ana m aga idoziri unu ebe obibi ahụ, ka mụ na unu nọrọ ebe m nọ. Ebe m na-aga, unu onwe unu maara ụzọ ya. Thomas wee sị ya, Onyenwe anyị, anyị amaghị ebe ị na-aga. Olee otu anyị si mara ụzọ ya? Jesu wee sị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute Nna m ma ọ bụghị site na m. Oziọma nke ose bụrụ ụwa. Uchenna, Ukeji, na mkpụrụ obi niile bụ elu gara aga. Jesu biko merie ebere. O zuo ike na ndokwa. Ọ maka na anyị kwere na eternal life, na ndụ ebighị ebi ka anyị ji wee nọ n'ebe a. Ọ bụrụ na anyị kwere na ndụ ebighị ebi, nwere ihe anyị ji anya masị eme. Nwanne anyị, onye nọgoro etu anyị si wee nọ, gafezie n'ofe nke ọzọ. Anyị nwere onwe anyị kwụrụ, anyị amụrụ mgbe anyị ga-agafe, mana anyị ga-agaferịrị. Ọ bụrụ
ife omimi ụbọchị 26 Disemba ụmụ onye nwa ya nwoke nwụrụ n'Oktoba nje ka njelete afụbara ya sinsi ya bata onye ya na-akpa nkata nwa ya nwaanyị pụta kwadosie ka ọ jee Krismas ka a na-akwadosie ndị nọ na-akụ na-asị ndị nwakasịkwara ka isi chawapụta ha na-esie pichọ ọ na-etozu a na-esie esekatị ya pichọ ma nwe ya bịara efu bebe akwa na-asị ọganizi ọ na-eficha anya mmiri ha mekata ụmụaka mekata pụọ si ekele ihe ọsịsọ na nwa nkịta a na-ese pichọ emechaa nwa ka nwanne nche ma onye nwụrụ ọgwụ ọ na-ebe onye dị ndụ ka ọ na-ebere akwa na ọ ya emesie nwụ. In the midst of life we are in death. Agbatara ya n'ọsọ moto ndị Knights of St. Mulumbasi Tempus Fugit Memento Mori. Na ndụ anyị dị time flies cheta na ya anwụ anwụ. Na ndụ anyị dị na-akpagharị ji ọsọ agba anyị cheta na anyị ga-anwụ anwụ. O nwere ofu onye na-eme birthday fada a na-akụ egwu a na-ekene ya nọ na tebụl na-ebe aka na-atapụrụ ya na ntị ya na kọngres mana nke ya nọbela na nkego nke ka ya nọ ọsọ ngwa ka gị but it's a fact nke nọbela na nkego nke ka ya nọ because na chifolo n'igwe abụrụ ọrụ ndụ ihe ọma Chiobuna Folunu abụrụ because na Chiobuna Folunu you are getting closer whether we like it or not. Chifu had a tendency, hey, thank God for today, you are getting closer to your grave. As you are thanking God. So, ọ bụrụ ihe anyị ga-abanye n'anya onye anyị ezigbo ihe anyị ga-eji wee na-ebi ndụ anyị. Anyị amalụ na Chukwu kere anyị n'ụwa nwere ihe ọ kere anyị ka anyị bịa mee. Amen. Nke ọ bụla ọ nyere gị ka ị ga-eji wee ruo ebe ahụ a na-eje. I buru n'uche mgbe niile na o nwere ebe a na-eje ma ị bụ fada ma ị bụ ndị kwaya ma ị bụ ejisi ma ị bụ bishọp onye ọbụla o nwere ebe a na-eje and one day ụka kụziere anyị the four last things death, judgment, heaven, hell. Ndị ọrụ ụlọ o nwere ndị akwụrụ ụgwọ akwụkwọ and so many things. All those things bụ ihe ga-anọ before the throne of God na-ayọ ebere n'isi ya. Amen. So tata ya maka anyị na-akwa echi olu anyị nwa because anyị akwari onye ọbụla n'ime anyị akwa ka abụrụ not my portion ka abụrụ ịgba aka n'isi ugboro ime etu mba. And when we don't know, for the fact we don't know ga-eme ka anyị mụrụ anya nwa ya bụ Jesu Kristi maka nzọpụta nke ndị dị ndụ na nke ndị nwụrụ anwụ. Site na baptizim nwanne anyị nwoke Uchenna Ukeji ketara okenye na mkpụrụ nke ndụ ebebe mee ka o sonye na aṅụrị ebebe n'otu ndị nsọ. Onye nzọpụta dị obiọma hichapụrụ anyị anya mmiri niile nwaanyị onye isi ikpe kele mgbe inyeghachiri ya otu nwa ya tazie ndị niile na-eru uju obi n'ihi na onye ahụrụ n'anya ka anyị
bịa ebe a tata ịgba ekwere maka ezumike mkpụrụ obi Uchenna Ukeji, ka Chukwu mee ka anyị niile sonye n'otito nke alaeze ya. Di nwere anyị na-arịọ ka iwere ebe nekwasị anya n'ekpere anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta nwa odibo gị Uchenna Ukeji na nke ndị niile nwụrụ na Kristi gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. That my sacrifice and yours will be acceptable to God, the Almighty Father. Lord, receive the gifts we offer for the salvation of your servant, our friend, our Papa, the husband, and friends, Uchenna Ukeji. May Christ be merciful in judging him, for he believed in Christ as his Lord and Savior. We ask this through Jesus Christ our Lord. Amen. The Lord be with you all. And with your spirit. Lift up your hearts. We lift them up to the Lord. Let us give thanks to the Lord our God. It is right and just. It is truly right and just our duty and our salvation, always and everywhere to give you thanks,
Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. He gave the hope of the blessed resurrection of God, that those saddened by the certainty of dying will be consoled by the promise of immortality to come. Indeed, for your faithful Lord, life is changed and not ended. When this earthly dwelling turns to dust, and the eternal dwelling is made ready for them in heaven. And so with angels and archangels, with thrones and dominions, and with all the hosts and powers of heaven, we sing the hymn of your glory, as without end we all acclaim. We pray, for sending down your Spirit upon them that they do fall, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. At the time when betrayed and entered willingly into his passion, he took bread, giving you thanks, he broke it, he gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it. For this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice, once more giving thanks, he gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it. For this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant,
which we poured out for you and for many, for the forgiveness of sins. Do this in memory of me. In memory of faith. Therefore, as we celebrate the memory of his death and resurrection, we offer you, Lord, the bread of life, the chalice of salvation, giving thanks that you have made us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, we will be one. Remember, God, your church spread throughout the world, and bring her to the fullness of charity, together with Francis, our Pope, Valerian, our Bishop, and all the clergy. Remember your servant who you have, your servant Michael, you have called from this world to yourself. Grant that he who was united with your Son in death like his may also be one with him in his resurrection. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray. The Blessed Virgin Mary, Mother of God, with Blessed Joseph as spouse. Through him and with him and in him, the God Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, forever and ever. For the Savior's command, and formed by divine teaching, we dare to say, Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth, as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Let us offer each other the sign of peace. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Arụ na ọbara Kristi tụrụ onye ọbụla n'ime anyị na ndụ ebighị ebi. Otuto dịrị Jesu Kristi, ka anyị
ncheta na njem ise a na-achụ bụ maka mmadụ niile. May light eternal shine because you are merciful. Eternally grant to them, O Lord, and let perpetual light shine upon them. Let us pray. Lord God, your Son Jesus Christ gave us the sacrament of his body and blood to guide us on our pilgrim way to your kingdom. May your servants, Uchenna, Ukeji, who shared in the Eucharist, come to the banquet of life which Christ has prepared for us. We make this prayer through Jesus Christ our Lord. Bishop anyị bụkwa onye ọzọ obodo na-ayọkwu anyị na-anabata gị onye dụrụ anyị na Jamas. Gịnị ka anyị na-asị ya? Anyị na-ekelekwazi ma na-anabatazi ndị Mosinos ma ndị fada dị iche iche. Anyị ga-afụ na ọtụtụ ndị fada bịa n'emume anụnwa. Uchenna na onwe bụ onye maara Chineke ọfụma ọfụma na-agbakwa nnukwu odibo na parish n'ebe ọbụla ọ nọ ma na parish anyị ndị fada niile anyị na-asị ụnụ nnọọ. Achọrọ m ikelekwa ma nabata chancellor anyị ma nabatakwa the Episcopal Vicar Idemili Region. M na-akpọnyetezi Chief Joseph Ukeji ejisi na-abịazie ka o kene ma nabata mmadụ ncha niile ọfụma. Ka mkpọbi Uchenna, ka mkpọbi nyekwe ngalaga, ka mkpọbi jiri ka ndụkọ. Na mbụ, a na-ekene Chukwu maka ọga na afọ mmịa o ji wee nye anyị Michael Uchenna Ukeji in the first place. Amara ka esi wee kene Chineke. Nwa obere oge Uchenna bi n'ụwa, ọ rụrụ ọrụ ọfụma. O nyere ezinụlọ ya aka, o nyere ndị mmadụ aka. Ọ makwa onye kere ya, wee na-ekele Chukwu maka nke a. Wee na-ekelezi nnukwu onye isi anyị bụ Most Reverend Bishop Martin Ezeokwu. Maka Bishop, a na-ekele n'ụzọ pụrụ iche. It is where all the way from Mina, we deputa anyị n'oge ugbu a anyị nọ n'Oru. Ekpere m wee bụrụ na Chineke ga na-edobere gị anyị, na-enye gị arụ isi ike, nyekwanụ gị ogologo ndụ wee na Chineke ezigbo ọrụ nke ọ malitere n'ebe ị nọ ka ọ lụrụ ya n'isi.
etu a ka m si ekenekwazi enwe ka m bido ka m kene godu our PP Father Francis Izuako etu isi wee kwe ka a nọ n'ụlọ ụka gị ma na parish wee na-eme ihe ndị a ama ekene gị wee na-asụkwa na ị na-arụ ọrụ ọfụma n'Oraukwu and Otta Village. Ka ekenesi nke a ka m na-ekenekwazi ndị Mosainos n'ebe a. Ana m ekene ori nne. Otu o nwere mmadụ na-abụmamarọ ka anyị esi wee kenesfa the two reverend ama ka esi wee kenefa. The Chancellor by Second Most Trinity Emeka afọ ebe ọ nọsị ka nne ya wee na-ekene gị. Thank you so much maka agbamume gị na mkwụdosi ike ikwudola anyị n'oge ọnwụnwa nke a dapụtara anyị. O nwere ife ọdụ ka gị mee n'ezinụlọ a. Ọrụ ka isi wee kele gị wee Chineke ya na-edu na-akwaziri gị. Ama ife ị ga-abụ n'oge ikpeazụ maka anyị na-ele Chineke anya. Eta ka m si ekelekwa Monsignor Father Ezmezu amara ka anyị esi wee qualify ezeke mana ezinụlọ na-asị thank you so much. Daalụ. Nwa obere ife mee ị na-agbata, nnukwu ife mee ibilizi ebili. Thank you so much. Nwere na-ekenekwazi fada niile n'ebe a. Nna m ochie Father Victor Mbans, thank you so much. Ọ ka anyị ga-esi wee kene maka nnụnụ agbara atụrụ na-amarụ ka o si eto mana nna asụ thank you so much. Daalụ nọ. Ekpere m bụ na okwu nju bịa na nke ga-eji wee na-ana ga-amakarịa. Aka m akọba afọ mana ụlọ erika amabe m ga-ebido. So thank you so much. The Reverend Sisters, my sister Obiaju, thank you so much. Ife dị n'ọnụ erika beta mọrọ ka anyị esi wee kpee. Val ozigbo nwa Chinemelu, thank you so much. Ka m kụzie ya ịbata bụrụ ego dọbara isi a wee kwaba ụzọ. Wetiri ife niile bunyere anyị na ọya bọchịkwade. Afọ m ọtụtụ ndị mmadụ a na-ekenekwa nwunye n'ụzọ pụrụ iche ka na mbọ ọ na-agba karịrị. A na-ayọ ahụ isi ike n'ebe ọ nọ. Wee na-ekenekwazị my junior brother Raphael Ukeji, everyone Ikwelle, thank you so much. Oge anyị na-agabiga ihe niile a ewepụ nkwudo gị na ebu nwunye. I have many other friends here. Engineer Paul from South Africa, thank you for coming. Daniel from South Africa, thank you for coming. I have a lot of friends here. Ikemba Nocha, Makawaki here,
David Moore afọ gị nke ha bụzi ịkwa biko ana m ekene onye ọbụla amasị ndarị nne ndị kwaya mgbe nke nkwere n'ụlọ ụka ka m na-asị ọkwa ya Holy Family dị ya asị mbịakwa ebe ọkwa the same thing. In fact I agbado na ahụ ọfụ n'ụtụtụ daalụnụ. So ana m ekene ndị Holy Family biko jide nke unu ji ụbọchị nta ka chọọ na orange echi ka bụ ụbọchị so daanị nne katkis afọ gị daalụ nwa dị anya. Thank you so much. Ndị kpụrụ ife ọgụ aftekwa m unu edozi akụ m sọrọ ka ndị mere meet nọ ya a na-achọ onwe anyị ndo. Thank you very very much. Ị na-eme ọfụma daalụ. Thank you. Otito dịrị Jesu Kristi. Ka anyị weziela afọ anyị niile kenezie anya bụ Chief Joseph Ukeji Chinyelugo Machimaluzu. O kenesịrị anyị niile mana o kenere ọmụ ya. Anyị chọrọ ikene ya n'ụzọ pụrụ iche maka na esi m Ọnịcha gbalụ ka m bịa mee shop na-akwadola etu a ebe a anyị nọ kịta etu o kwesịrị ịdị maka enwere etu Catholic Church si akwado ebe a na-aka mass. By the time mụ na Mosi nọ rector ji ilu mkpọ ọnya si abịa gosi anya ebe a ga-aka mass, anyị pụta ọ bụrụ na ife niile dị perfect fa akwadosigo lie because it's a night, so o kwesịrị ịma ife a na-eme n'ụka ka anyị kwalụ na ya aka and ọ mere ya ọfụma. Akwadosigo ife niile, everything adịgo etu o kwesịrị ịdị. Anyị bịazịa bidozie aja misa dị asụsụ. Nna anyị na-ekele gị, jisi ike, you are doing very well. Daalụnụ. Ka mkpụrụ obi Michael, Uchenna, Ukeji, ka mkpụrụ obi ndị niile kwelụnụ gara aga nyefe ezumike ebe onye nwe anyị. Ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa akwụsịgo lawa n'udo.
Announcement from the family. Big I know you can't name Madalena because Madonna. Home announcement I chop I may please please.
Nawaya, Seraphim Nawaya, 24 elders, and now people, Isaiah Yamama, Nehima Yamama, Daniel Lutego, Namu Kwebaraha, Nebara Nanimao, Esther Lupada, Mary Magdalene Abiago, Chineke Puli Waken, yes, I'm falling. Ladies and gentlemen, the indigenous MCs, how we gonna battle no more? I can only see the markets. What did you what did you only see Madina? On show number 1. I go number 1, I go number 2, go number 3. Never. The great Honorable Chief Sunday, Shigeyaku, Obingwa, and Jamadi. Joy.
When
His Excellency Chief Chukwuemeka Udoleme, the great Ugonnia, President of local government chairman elected, Idemili North local government chairman, Chief Emmanuel Chukwuemeka Idemili, the great. So now what you did, you know, this is working by the Nigeria is all upside down. You know, you go Makamaya, and I won't even know about Tokenisi. Why you don't get a check in about Tokimakaya, Mama, Ogabana, so Kijebu, Kiyebu, Mochi, Garimeba. I don't know much. And I announced why not to Nami Abu, more Afu. Nami can say by no motor, say by no deal, say by no where now so. I want to need not to only see Nami, Meropaga, Jebu, more now. Nami can say MC, make you know now again. Our guy don't talk, gotta go. Say that man come, make we kill him. More now, so hey, who go a package to the motor in the army? More time. I'm not going to tell the pack Christian and Nanya. Ain't even coming my motor book. I want to motor can announce come. I'm going to go down on my motor. Look at the army, I look at the motor mania. Because the man never come, or simply never come. Sana come, kill us. Oh, can I give on? What are the rooms? What are the Even a matter is, I check away when I leave there, go like when I am a more wine. I like to look at the crowd Africaners. He can't go that's a super hashim, sir. Benjamin. Everyone will not call you. That's not very I'm only over 3 months. I see. Can't make it. I am. But me, but I'm probably going to say, "Jake, over." Get away and ask us if we're okay. On the open, I am. Can't see on Monday. Oh, yeah, me, my God, the mother police is your friend. I got bad over there. Walk in there. All the camps. I got bad. I'm a very good guy, so we'll see how it's on. We'll follow whatever, we'll follow whatever you got. But I want to look at that now. Go on, people will listen now. We've got a DJ caller over there. DJ Sexy. About 10 minutes, more 15. So, ready? Now, ladies and gentlemen, let's welcome to our way about that. No, the one over more than another very soon. I know we got you already. I know we did. Let's go to Ugonnia. Okay. The man uncle is your way. Let me salute the humble arrival of the chairman and secretary. That's the leader of the Leaf Market on the Shadow Oraukwu. Honorable Chief in the BC is in one shadow. Is in one more Kamola Milana. What a teacher! I am based on the way to be there. Please, I'm not going to pose it. Camera, get out.
n'ụzọ pụọ n'ụzọ.
very nice and very small tonight. Okay, my dear. Are you ready for me? Are you ready for me? Say, I was at a party the other night. They said this gonna be right. But when we went at the party, I was disappointed. One more time, say. Say, coming back to my roots, yeah, yeah. Where the music that is all, hey, that I need. Coming back to my roots, yeah, yeah. Where the music that is all, that I need. Back to the roots. I go wandering once again. Back to the seasons of fire, and I recall the box of wine someone gave us, and how my mama put the rags to use. There were rags of many colors, every stitch was small, and I didn't have any coat. It was way down in the fall. Mama sewed the rags together, so never be sweet love. She made my coat of many colors that I was so proud of. As she sewed, she told me a story from the Bible she had read about the coat of many colors. Joseph wore it, then she said, perhaps it's going to bring you good luck and happiness, and I just couldn't wait to wear it as one of blessed way. I was rich as I could be in my coat of many colors. My mama made for me. As she soon she told me so from the Bible she had read about the coat of many colors. Joseph wore it, then she said, perhaps this coat will bring you good luck and happiness, and I just couldn't wait to wear it as my blessed way. She's security. They didn't understand it, and I tried to make them see what is a leaper, believe they choose to. Although we had no money, I was rich as I could be in my coat of many colors. My mama made for me. One love, one heart. Let's get together and feel alright. Get the children crying, oh Lord. Hey, children shouting, oh God. Alright, let's get together and feel alright. Hey, chief security is gonna be alright. You know what? I was up this morning, feeling with the rising sun, feeling birds. It's like my poster. I see you singing sweet songs. What's that? What's the difference to it? How was that? Singing, this is my message to you. I've been searching for my true love. I gotta keep right on searching till I find. Nothing good comes easy, and I know I gotta keep right on searching till I find. Yeah, just yesterday, you were on my way.
in my horse in the wind. Spanish and beauty. Hey, you will look better than a suit. Ordinary fingers to rock out your husband. I know you are brighter than the moon. You are brighter than the sun. I love you just the way you are. Baby, you are my African queen. My African queen. Girl of my dream. You took me where I've never been. Oh, now you make my heart a ling-a-ling-a-ling. Oh, you are my African queen. My African queen. The girl of my dream. You will remind me of one thing. And that is the African queen. Looks like you made it. Look how far we've come, my baby. I took a long way. I knew we get it someday. They say I'm bad, they'll never make it. So lean on. Now because of that, I thought that's it. When I was singing my love song, just they felt like saying never marry. Now just this small song wise, I don't laugh. That is what my band does. And I will tell you my story now. That I want that much, I don't you know. I got a city, a lovely place. Don't you worry for Johnny's back. I haven't got plenty money on me, but I was stranded in Oraukwu, you know. If I enter any papas, I'm not waiting, that ticket's all around. You know what? They say they love me, they like me, they love me, they like my beautiful voice. This is not a song. This is the best song. I kiss so many lips, but that's not what I am looking for. I hug many people, but that's not what I am looking for. All I want is but plenty of dollars for my family. I'm not here for a pleasure trip. I'm only here for a business trip. You know why I say you should clap for him? Not because he's praying. Although, okay, we are going to Abuja. They've already made the arrangements. We just a phone call. Or some precious in the other. Oh, okay, I still now, Madam Papa, that's in that they were taking arrangements. But he still told me to come. Someone like I'm asking, I'm praying, I'm begging, and from that time, they reach out with me. Happy. You can get up with you. I didn't want that, but you see, they're not that good. Jamano, you see, they're not that good. Look at it, they don't know what you want. I'm begging you. I'll give you a I'm a lady. When I was a Telugu, I had a lady. When I was a Telugu, see on board, see on my back, see on my back, see on my back. I'm sure we're going to on F-sharp. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Lord, begin the manifest. Thank you. The real heart from head to goodness. Baby, I'm a heart. Crystal baby yo. Tonight's not your night. We're living on you. Then you also let come on. And you didn't get any money.
to your foot. I'm telling you the faction. All pass. Let them tell you the air. Maybe money in the heart. All pass. So different to you. Maybe money in the religion. I don't want to tell you what you put that on, but still. Confident to you, baby, go, my love. Let them tell you the air. Let them tell you the air. I want to give you a ring, your baby boy. I want to take you to church, shooby-dooby-dooby. My love, I love you, pretend you. I'm serious, you, baby, love me, nobody have you seen my beautiful baby? Have you seen my tomato baby? Yeah, baby, something calling me, something, baby, my sugar. Everybody, they wait. Put a cat in our even if my God, let us open the money killer. Yeah,
Sing by and by and by. When the glory comes, when the saints of God shall at home, we will tell the story of how we overcome. It's my last song here tonight. Daddy, you know how much I love you. Want you to help me, to show me the way. Daddy, oh daddy, I will always please you, but I'll never stop crying. Daddy, you are my hero. I'll be somebody to sing the a ga-amụkwa m mana a ga-aka nka wee nwụọ n'aha Jizọs. Onye nwe n'iwe abịala m ịlụ kọmedi n'abalị a. Echi ka anyị nwere ọrụ. Abịala m ịlụ kọmedi n'abalị a. Ihe nji wee bịa n'abalị a bụ na abụ m onye alọ. Ugo gị dị bụa tie m aka n'azụ. Ego dị iweta, ego dị iweta. Nọ ndị ndụ ya bụ onye nwụrụ anwụ. Ego dị iweta. Ego Chukwu jidere m ọkụ na ego abịa ka mgba aka ahịa. Ogo na abụ m ebe ya na 20,000 na ya akwụ ụgwọ akwụkwọ. Mee na 20,000. Cheta na achịta agụ n'ọnụnụ mezuonu nke fọrọ afọ. Kedu nke a na-etikwa nke a na-abụ? Onye nwe n'iwe biko abịala m ime kọmedi n'abalị a mana nke bụ eziokwu na onye dị ndụ ga-abụ onye nwụrụ anwụ ọwụ ya ka ọ nọwụ ya. Ngwa metụ onye gị na-anọ aka si ebe ọ bụla imechalụ mana ejigide wee baa 2024 gwa ya na ị ga-aba 2025 n'aha Jizọs. Metụ ya aka si ya na ihe gburu nwanne gị ama mgbu gị n'aha Jizọs. Asidenti gburu nwanne gị ọma mgbu gị n'aha Jizọs. Ihe ọbụla ga-eme na ị ga-akwadocha Disemba kwa ya na mọchụalị ma ọ na ụlọ ọgwụ. Holy Ghost DJ chọọlụ m egwu ụmụ Obiligbo na nke ikpeazụ a. DJ chọọlụ m egwu ụmụ Obiligbo na nke ikpeazụ a. Enwere on time. Ladies and gentlemen, by special grace of God, I am MC Purity from Radio Nigeria Purity FM. Abụ m onye alọ. Chinakweze Chimeleze felu m aka n'okwuluọla na-ekene yi. Ezigbo onye nnobi kata ga-alụ maka ndị Agrịka toonu Jehova n'ihi na ọ dị mma. Maka ndị ụka Sabat halilo. Maka ndị omenala niile anyị ga-adị n'ụwa. Maka ndị omenala niile anyị ga-adị n'ụwa ise. Maka ndị gbara ọsọ Boko Haram Allah. All the members of Pentecostal ministry, you are blessed in the mighty name of Jesus. Maka ndị IPOB, oh, ọ ya esekwa okwu ka anyị bee nna anyị nọ n'eluigwe ekene mmalị ya na oto dị na mụ na mmụọ nsọ n'isi nwanne anyị nwoke ka ihe ọbụla melụnụ ka onye dị famili obi ha ga-eji wee die n'aha Jizọs ekpele gị dịka onye ụkọchukwu na fada achụrụ achụ. I am ex-senaria aligoro m nwaanyị enu ihe mere na atụ na ọhalos ọkọ mango ka m machara ọkọ mango maka ndị mana achụrụ m achụ na fada na enu ndị otu anyị Valentine mgbe egwu o si na ndị senaria na achụrụ achụ ndị otu anyị o si na seminal lepụta n'ọba Akpa Capitas na enyi ebe a
Neno onye mụ na ya na-emekọ birthday every February 14. Biko no. Ejelo m n'ihe mmadụ. Agụ ogogide na Seminarian School. Mmacha mango. My lecture chidem. Sing back your property and mana Chineke wee kwuo ebe ọ bụ na achọ gị na Seminary School na ịma nchi fada na aga m eti gị na position ebe ị ga na-eme ndị mmadụ obi aṅụrị. Ọ bụ eziokwu na anyị na-agba nwanne anyị nwoke. Kedu ndị housing? Kedu ndị otu anyị? Ha nọpụ ya? Kedu ndị eyu m? Igwe white echi ka ngosi elu gị ndị eyu. Mana ndị nọ tata bụ ndị son of the soil na ndị Oraukwu. Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs. Chineke kwuo na ị ga-abụ ọma na eme gị banki manager banki enwe problem. Ọ dị very simple. Alụsị na-eme ọfụma ka ọ na-abụ alụ na akụọla ya gbamgbam. Ekpele onye pọman bụ Chineke mebie ụwa ka onye ọbụla gazuo ike. Ịma na pọman na-ekpesi gị ekpele. Ihe ji abụ my mother ma ọ mịa bụ ka respect dị ya. Ọ gbasi omi iwe agbọm ya Viki. Iwewe ya agbọm ya Uzo Amaka. Ọba mba too much agbọm ya nwaanyị bezu oye. Ama bụ ebe si nụtụ ya. Iti nwunye m ihe ama mfịa m alụ. Ịgbọ nwunye m ịdị otu ama mfịa m alụ. Ịgbọ nwunye m anụ ọhịa ama mfịa m alụ. Ihe mere na obi adịghị ekwe m emetụ nwunye m aka. Ọnọdụ m ga-anọ na old age. Ị na-eche ekikwu ya. Gị bụ nwoke na-eti nwunye gị ihe. Gị bụ nwoke ga-anọ n'elu nwunye gị na-apị fonu vam. Gị bụ nwoke na-abụ ịnọgide n'ezi ọkụ 12 o'clock. Ịbata n'oyi adị nwaanyị jụọ gị ebe isi. Ị ma wilie ya ụla. Ị na-agbakọkwa na iji 10 years wee tụ ya. Ị na-agbakọkwa na ị ga-ebi ụzọ wee ka nka. Ị na-agbakọkwa na prostrate ya abịa. Iwepụta ihe iji anyụ mmamịrị ọkpọchie. Hey! Ndị niile na-enweta n'oko, ndị na-akpọ na ịgba arịa m, ndị na-akpọ n'ọka, ndị na-akpọ na nzugbe, ha ga-abụrụ ọkụ gị na fon. Sọọsọ nwaanyị a ga-anọzi, ọwụ ya ka ọ n'ọwụ ya. Ọ mmalite bụrụ nke ọ mkpatuo. Mụ na gị na-azụ ofu afa, menụ wee ka ọ ka mbido ọlụ a. Mmanụ te aka, ọlụ a bụrụ ọlụ ntata. Ndị Oraukwu sị na ha ama nkwụ MC Purity ụgwọ mana ọ ga-abịa. Uwe ukwuo na ama mgbu ya na fon mana ọ ga-abịa. Ịgba m aka ya ebido m ọlụ a. Nenu best quality. Nenu best quality aluminium. Onye Oraukwu. Nenu best quality aluminium. Ọnkụbe ka ọ mechie ọnụ. Ala dị n'ụdị mana o nwere nke a na-afụ anya. Ajụna nwaanyị kedu afọ ya, ajụna nwaanyị alụ one ka ọ dị. Jụọ ya afọ ya. Ịjụọ nwaanyị alụ one ka ọ dị, ọ ga-asịrị gị asị. Jụọ nwaanyị afọ ya ka ị malụ ejie. Ọ dị very simple. Lee ka o si ebido. Ngozi nka. O mere ebere. Adị ndụ. Nnọnye m. Uzo Amaka. Ụka Amaka. Nwụka. Chidimma. Gekwe ntị ka mkpọbara gị afa. Enugu Uzo Amaka, Ụka Amaka, Nwụka, Adaọla na Ada Amaka, malụ na ndị a abago 40. Mana ịchọ ka ị nwee onye ka nwere gọọ, ịchọ ka ị malụ ndị ka nwere gọọ, were afịa chọọ ya. Chidimma, Chimbuchi, Chimamanda, Uzo Amaka. Ha! Enebezi ya afa. No debechi. We debechi. La debechi. No debechi. New debechi. Mu debechi. Inebezi ya afa. Ọbasi ya n'afọ oyibo. Ine n'afọ ụtọ. Mirabel. Christibel. Annibel. Wanibel. Litibel. Lizzie-bel, Mommy-bel, and the Jesse-bel. Ehwafa. Kedu onye
ife gị na-echi fada na-atọ ụtọ iji sie fada bụ na gị na bishọp dị na mma ịma na-echi fada na-ewe iwe Ọnịcha Archdiocese Valerie Okeke agbeli gị fimi nene iji sie fada gbaso bishọp iwe ọgbeli gị fimi nene na ka o si ebido iji sie fada na Holy Trinity onye gị 2 months izu ike na Holy Trinity ọ bụ na gị na ya dị na mma o wete gị ebe abụọ ịnọ ya 2 years o wena gị Sacred Heart ịnọ ya 2 years o wena gị St. John Fege ịnọ ya 2 years ịgbasuo ya iwe o wepụta gị na St. John Fege oti gị na St. Mary Isianọ ịtagobela afụfụ ebe Cathedratical iwejere bishọp ehi 70 o wepụta gị na St. Mary Isianọ oti gị na Holy Spirit ọmaba o mee gị PP ibugaliba nnukwu moto ọ na-eme ka ọ na ọ na-eme ọ ya gbasuo bishọp iwe ichizie fada zuo ike 3 months na Holy Trinity ịgbadaba nza ịnọ ya 2 years ijebe ego ọcha ịnọ ya 2 years ijebe ogwu ikpele ịnọ ya 2 years ijebe ọmasị ọhịa ịnọ ya 2 years isi na ọmasị ọhịa na-apụta ijebe ochi uche ịnọ 2 years ene ga anya ọ bụ niile eme ekpere Tuesday onye ga anya na ịda ata alụhụ na agụ gị maka niile eme ekpere oti gị na ọdụ ebe mmiri eburu gị politiks na arụmụka a na-ebi ụjụ na anyị na-akwa nwanne anyị nwoke ndị dị ndụ nwere obere aṅụrị ọ bụrụ na ihe anyị kwuru dị mma kọtụrụ anya ka nnọsite ọfụma ka njọ ogide na-enu golden two na-enu onye jiri m emelụ m ọgọ ekwesịgo m ịkpata ego mana ọ na-abụ nchụba ego tụsie ego enwere 100,000 naira kwụọ ụgwọ 2 days ọ baa na akaụntụ gị nyekwa m ya n'abalị a nyekwa m ya n'abalị a ka njebe ogidi achọrọ m ka m were nwayọ kelee ndị ogidi nọ na tebụl onye gụrụ egwu si jide m onye nwe Jizọs kedu onye kwuru na flight gara n'ọnụ n'Enugu kedu flight ịba onye kwuru na flight gara n'ọnụ Isuọnịcha wee jee Enugu Isuọnịcha wee jee Lagos kedu flight ịba ịnọkwa na United Airlines nọ n'etiti anyị United Airlines dị nwayọ dị obi ụmụala na obi anyị ka ọ dị ka nke United Airlines na-ebi asọ yọbala anya ya United Airlines dị asọ na nke ikpeazụ a meela anyị ebere na agụụ na-egbu ndị MC na Anambra Steeti maka na enwere insekuriti onye na-ese pichọ kwara ụzọ ka ọfụma anya kwara ụzọ na memọtai 20 minutes apụọ n'ọrụ a kwara n'ụzọ ka mụ na ya kelee United na-enu n'ebe a ọ bụ $100 ịtọkọtalụ m ka m wee kwụọ ụgwọ akwụkwọ maka nchigha azụ n'ọrụ na-alụ mmiri ọrụ ahụ ya eme ọbịa jara ya eme ugwu masị ike ga-afịa afọ a ịgbago ọba iji fụrụ iwere hello nenu onye ugwu ọba achọrọ m ịrụ ọrụ n'abalị a anyị nọ ịnọ kata alapụ anyị ndị mmadụ iche na ego ịhụ na abụ ọbịa ọbụrụ ya ji amụọ gị na-awada ọbụrụ mpa amụọ gị na mmụọ ọbụrụ papa amụọ gị n'oge ọbụrụ mpa amụọ gị n'ihe okoye ọbụrụ mpa amụọ gị n'obodo ọbụrụ mpa amụọ gị na village ifo na ihe na-eche higa ladies and gentlemen ka anyị nabata ndị nabata ọ dịrị izi
Maurine. The global Lupuak I sent to you. Okay? No one is a Abuja Carnival. Tuluko. Southeast Nine. The global Lupuak, God bless you.
I wish you so much. I